Igbo na-esonye anyị na BBC News Igbo ndewonu. Ebe anyị nọ n'ụtụtụ tata bụ na Ọkpara Square dị na Enugu State. Ịnanya na Enugu Youth stand against sit at home. Wee bụrụ na ndị youth Enugu gbakọbara ọnụ wee sị na ha achọghịzi nọdụ n'ụlọ bụ ihe a na-eme n'Enugu nakwa mpaghara ọwụwa anyanwụ Naijiria kamgbe afọ na-abụọ gara aga. Ha wee sị n'oge ezuola mgbe a ga-akwụsị ya bụ nọdụ n'ụlọ. Unu n'anya na izuụka gara aga ndị dị iche iche mere ngagharị iwe n'Enugu, mana ndị youth apụtago tata wee sị n'oge nke ha erugo mgbe ha ga-agbagharị kpọpụọ ndị youth ibe ha si ha na ha pụta soro mee ya bụ ngagharị iwe si kwụsị nọdụ n'ụlọ. Anyị ga-anụ ọnụ ha wee marakwaza ihe bụ uche ha.